Dike when you were come any kado. E when you Then you try then water just and got a camera come on, how I remember eh? Achọrọ m ime otu de ugbu unu na-asaba ahụ na-asaba ọnụ ama m asaba ọnụ so that ọnụ ngwa dewetọgela ịhụ ọnụ idu ushi eshi udu ushi nwoke hụ ụkwara azụzụ fiva ejide ị ga-eshigide oh god Bishop Mokoma. Jemme pe camera before get me okana. Bishop elewe. achọrọ m datị ntakoshi eze ihe ejuga m elewe mena go so ezu ohi izuwe bịara ajụga m elewe wepụ aka n'isi ịma sepụ isi ihe otu a ga-bịa ajụ m elewe achọrọ m datị Bishop na gị hakpo otu Chineke ama ọkụkiri isi onye hụ otu Edward ịmasị isi nke were aka ejide achọrọ m data ọchị ya ị bịara interview Bishop, let me check them. ị bịara interview Yes, let me interview Bishop. wee fọ na la ke bilion tọke lara ma Eleke bilion to Bishop. ị ga-anọ n'ara a ga-eji osisi okpu a ga-akụgide gị osisi ị hụrụ ndị ogbi ga-akụgide gị osisi What's going on here? nye mbọ gị bịa ebe a Yeah. ọkwa mana ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m ga n'iru mewe gị interview Oh my ajụjụ nwatakịrị nọ Talk me and you. What go take now? ị ga-eteke nwa na-erube 2 years ị ga-anọ na-erube 6 months ị ga-atụrụ ime ọdọ ị ga-atụrụ ime ọdọ ugbu a ihe ị ga-amụ eju ị ga-amụ ike na-amụ eju Songo mbona wewe Make una help me. Hey. Chai. onye ka eyikwere na arthritis mgbe iyiri arthritis ga-agbara ahụ were gobe nnọọ yiri onye ogwu dị n'ahụ bịa bịa takwa n'ọga lekpa ọ dị iche onye arthritis onwe ụmụ nwoke ndị ahụ juru ebe ahụ gana ha na ụdị gị Mba, alụbeghị. achọ m data ọchị takoshi eze ahụ gwa ya ndị ọcha ya ụtụtụ abịa m bịa ya bịa takoshi bịa eze akwe mana ihe ọwara ebe ga na-aba n'ihu akwụkwọ Yes. m ga n'iru mee gị interview Yes. dewe fon n'ala gị bido ọtọ gị lasụ Oh. la maso gị were bịa isi gị m apata na tọnụ lewe anya na adọ ahụ n'ọdị atọ ọdụọ aha gị Ịfụnanya onye Ugwebu. ị mara echi Ọfụma. ebe isi na-anọnyere anyị
Owerri, Imo State. Gene ka ị na-arụ? Nwa akwụkwọ. Nwa akwụkwọ na-ebe? Poly Naked, the Federal Polytechnic Naked. Iwe onye ebe? Imo State. Ị dịkwa n'afọ ole? 24 years. Ịwụ nwa akwụkwọ na-achọ di? Catering school. 24 years. Yes. Nne gị na nna gị ha dị aware na ịchọ na di go aga? Had their way. Okay, mana ihe a emere nga ka ịba dị ha kwa m ga-adịrụ m ege ntabi. No. Gịnị ka ị gụwa na poli? Mass communication. Gịnị wụ mass communication? Interaction between two or more people. Huh? Mass communication is the communication between two or more people with the purpose of sharing information. Pupi ha hi punishi. Ishomogaska. Pupi ha hi punishi. Nna gị na nne gị ha dị ndụ? Ha dị ndụ. Achọ m datị ntakoshi eze nne. Banyere onwe gị ugwu. Onye ihe nkụzigere gị mass communication bata na klaasị ụlọ eji achị ọchị. Ha na-eme anyị ihe ọchị, anyị ga-achịkwa ọchị. Emeghị hụ gị ihe ọchị ebe a Chineke akpọghị ọkụ. Wepụ aka n'isi. Uncolors. Wepụ aka na chi gị. Lekpo yiri ka onye Apollo dị n'ọnụ. Ara ọgbagha nna gị? Mba, isi dị ya mma. Nne gị kwa n'ọwa onye ara? Mba, isi dị ya mma. Enwere nwanne mpa gị ma nne gị wụ onye ara? Mba, isi dịcha ha niile mma. Ị kopụla mbụ? Mba, ekopụbeghị m. Ị ji aṅụ shisha? Mba. Ị ji agba klọb? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Sọsọ otu. Ị ji aṅụ amụ? Mba. Otu onye ahụ tara gị o ji aṅụ ara? O ji aṅụ ara? How many minutes can I pay? I don't know. Genotype of her. Genotype of her. My genotype. Blood group of her. O positive. What number? Congrats. 070 070. But one number go more can I one number go you won't call actually look ya pog na phone get direct and no nigga nan. Okay, 070 46 19 34 17. Don't be headed. Good morning, sir. Don't be headed. I will be headed. Okay. I say you get be headed. Chicken at okay. I baila mo. One side, get say we lock up. Well, be mere me. I say you one side, the chicken come back up.
Akpọla m. Ihe dị ebe a. Ihe ọ bụghị bịa ebe a. Ihe ọ bụghị bịa nga. Ihe ọ bụghị bịa ebe a. Ihe ọ bụghị bịa ebe a. Anaghị m ikwu gị. Ihe ọ bụghị bịa ebe a. Good morning, sir. Good morning, sir. Mkpishi yicha akpa amụ onye ara gbara 45. Mkpishi yicha akpa amụ agadi nwoke ara gbara 45 years. Gwa m ihe wu isi ọchị gị na ịbịara nga abịa etinye good morning na-atakoshi eze. Gwa m ihe wu your reason of isi ọchị. Sorry, sir. Ịzaga pretty ede yicha ndị mpa ha na-ere piji. I'm sorry, sir. Good morning. Ịgba ọtọ kemgbe atakoshi eze na-enweghị. Jesus! God have mercy upon us. MC Bishop ụtụtụ ọma. Ụtụtụ ọma gbe ya. No, you don't. Ime na ịgba ha ọtọ ọ yi ha You don't mean Nana. ọwa ọtọ ke. Lanya last ọfụma. Ebe nọ wụ native compound. Ekpapụ aka n'ike ike mkpọ n'ala ga. Were aka nsị gị wefe aka n'ike mkpọ n'ala ga ga were aka abụ ha n'ike ya dịka ị gara toilet agbachiri. Ga-eburu ike onye atụrụ achụ onye nkụzi atụrụ achụ bịa nga abụghị. Lewe m anya ebe a. Lewe anya ebe a. Face front face. Lewe m. As an end by the side. Lewe mo tam shele gị. Elempa kwukwu gị wene ki. Lewe anya tọl office meba. Elempa kwukwu gị wene ka. Ele agadi nwoke nọ ji nwaanyị ị gara n'ụlọ ya tiri nika. He nika gị. Were phone gị. Tinu phone n'ihu gị. Eya wele ihu gị azụ. Gị m n'ọdụ. Tigi ihu gị ọfụma gị la azụ. Bịa, onwe ihe mere gị ahụ ọ dịkwa gị? Arụ dị m. Wepụta ihu gị.
Efogum. Bia imana mse ahode pa ga be window no network amu kana chabata here ga dewe camera. It is on ahode ge. Anyway, sorry. Efogum. This girl when he mega ginishi. We phone up and emo ebe we phone up what is be head. Yo, your first time you use a phone. Our first time we use the phone. You use the phone number. Mba. Oh yes, eh? Oh, working alarm bells. Akuna kan neme. Ah? Akuna. Gwa me ezokwu ewa akwala. Akuna kan na alu. Ngwa pụọ n'ezi no. I like what you kwuru eziokwu na pụọ n'ezi. Ihe ji na-eme ihe wota. Were phone pụọ n'ezi. Nwaanyị ikwu eziokwu bara uru. Ọwụ unu pụta na aghara agha. Pụọ n'ezi na ụlọ anị nọ ụlọ akwụla. Mba, Ụlọ anị bi na ya ụlọ akwụla. ihe ala village ka nọ. So, na-eje nne-ewi agba akwụna. Okay. Nne wepụta ihu gị biko wepụta ihu gị dewe kamera. Iwe onye ebe? Abụ m n'obi. Ebe na nnobi. Ubiri. Iri afọ ole? Adị m afọ 27 years. Gịnị mere iji agbagazi akwụla? Gịnị kpatara akwụla? Enwere m ego, so my parents anwụgo, so no ya mere. Chai, nwe nne na nna. Chai. Nwekwa ụmụnne nwe ụmụnna. Ụmụnne m ka pempe. Ịmaka parents gị nwa, ịmaka nwanne nna gị si eme. Ọnwụ na ha si eme. Ndo nna. Gịnị gburu nne na nna gị? Ha nwere motor accident. Heu, ha nwụọ. Akwụla nke gị na-ehi na na-ebughị day break ka ọ wụ short time. Day break. Okay. Ego ole ka ị na-ana? Ọ dipendịrị. Ameela nsị ga-ala m. First round wee ego ole? First round bụ 10,000. Second round? 15. A na-ata gị eji aṅụ ha amụ. Mba, ọ dị m aṅụ ha amụ. Enwere onye ara nọ na family mpa gị ma mma gị? Mba. Ị ma nri eshi? Ama m esi nri. Nwoke ọ taala gị mbụ hapụ ịkwụ ụgwọ ga-ejide ya n'amụ? Mba, a na-akwụ m ụgwọ. Otele highway ndị Nnewi. Ọ dịghị izicha ahụ, but n'afọ ka emere. Antu ụfọdụ nwoke abụghị na ya dinara. Ọ ga-afọ steeti gị tuchiefo. So, adị m encourage kwa my fellow girls ka a na-agba akwụkwọ. N'afọ ka eme ka m ji agbada akwụkwọ. Ụkwụ na aka dị na gị mma ka ihe mere ị na-achọ ihe ọrụ ga-arụ ya wụrụ ọtọ gị ka iji agbaga akwụla. Nke mụ alaike ga. Okay, ịlakịra amụ na. Mgbe nsebute ego nkwụsị. Okay. Otele highway lakịra amụ has aka ọrụ. Kemgbe ịgbaga akwụla enwere ụmụ nwoke ji ata gị without? Mba, ha na-use condom. Iji ata married and unmarried? Adị m amakwa na married o. Ọ bụ na ihe mmiri iji na-ata sofu ego dị involve ị ga-atakọtacha ihe niile.
Get we short together, but you got to get out of Koshimeze. Sorry, I sorry, will have sorry. a Bobby on the Siggy Motel. Get that out of Koshimeze. Makamba Sorry, get the cab. sorry. Sorry for hotel. Get your cat out of Koshimeze. Those no why now go get here. I make a ceremony. I told that thought from you. Okay. I'm gonna go. Kebishina no in you. Esi m village, anọ m village, esi m nnobi anọghị. Nobi. Kebi Basil. Ebe esi m nnobi. Nobi. Ana atari ni ko ja fofo. Mba. Hotel. Basin. Ana fofo. Ija mo onro ha. Yes, ma ọ bụ na onye nna ikere amụ ya. Hello, the money in enye ma akwo we like am. Ibi isi bugo m n'ebe m ya ọtọ bugo m. Hotel highway morning. Baby, it's a wugum. Yebemia. Oto. Ugum. Ijanyo. Anụ anyị. Akwụkwọ agụgwọ gị nyụọ n'eli. Anụ m ikwu. Akwụkwọ agụgwọ gị nre ego gị nyụkwa n'eli. You were a very self-centered, wicked human being. Ele hijizi anaghị ego. Kemgbe enwere enyi nwoke. Mba. Ije eme camera down. Mba. Ije ahụ onwe gị aka. Mba. Enwere vibrator. Mba. Gị na nwaanyị ibe gị omekọla mbụ. Mba. Genotype go. AS. Huh? AS. AS. Blood group go. O negative. Phone number go. 090 65 49 72 36. Nwoke ọwụla kpọrọ gị ihe bịara here for interview burukwe ya ụlọ akwụla ka ị chọrọ gị ịgba nwekwe ndị na-alụ ndị akwụla alụ adị ama ụma. Take note of that. Kwa m gaa n'iru post we. Ya mbụ gị bịa ebe a. Olu. Ị bịa bụ ole mbụ. Yeah. Emele m gị nta. Isi m na m ga-ede apology letter before ịkpọkọta m ọzọ. Ka ihe mere m ji sị gị ga-ede apology letter. Ọ ga-esi m bilie gbaa egwu, so agbatara m ya ofuma. That day mem gị nta. Maka ịgbataghị egwu ka m sị gị ede apology letter. Isi m ka m bilie gbawa dị egwu, so na-agba dị egwu isi m na m ya na-agbatara ya ofuma na m bịa nso nwere ala bịa were fonu m. Ewe kamera na bido ọtọ gị lazụ. Ọgụ a woda gị yiri shekeleke. Amara m. Ewe kamera na gị bido ọtọ lazụ ma amara m ọgụ. Biko ewe n'iwe ụta mmiri ni kado. Ewe n'iwe biko. Emere unu niile bịa nke unu eghewe hotel unu eghe. Den oyichi elu. Den unu eghewe hotel unu eghe bịa sị nga bịa egbe kamera bịa yiri m neka. Unu niile gbagacha ọtọ. Unu bi na-eghewe igbo nke unu eghe. Hotel unu yiri ọnụ ewi. Unu gị sị nga request unu ga-eyichi ya. Unu eghewe ọnụ ewi unu eghe.
Emeti gumbo anyway. The way phone on la girl. Okay, man, here I ever na badi wa Yeah. Oh no, go away and cap akwụkwọ na do. I told that touch. Listen, I will go away akwụkwọ do. No, mba wrong. Get turn no. Okay, well, tell you ke ikure no te nda wasa na eje ekpe ekpere. Bịa were phone go. Aha go. I'm Vivian. Vivian onya. Vivian Okori. Iwa ye be. I'm Imo State. Ebe ni Imo State. Olo. Kebishina no yana. No, Lagos State. Gene ke na aro. Me get I'm the phone Michelle. na aka na. Then happy ha hin e press it here na. Ma me get afia mo me put here. Mba, nwunye m na-epresi iwe n'iwe. Lekpochi iche ndị mpa ha na-agba afa. Brange ga n'otu nga ge were aka da happy fun. Ịmakwasị iketara gị mmiri nnọọ gefuru ike onye mpe ya na-agba afa na-asị ndị mmadụ nye chi ha nri. Gebịa nga bịa delay game. Gịnị ka ị na-arụ? Abụ m a chef, m na-esi nri. Ewo mama put, guess ewo chef. Chef wo No, onye. not Ewo mama onye food. mama put hi na-eshi mama put guess chef. Gịnị wo chef n'Igbo? Bishop ewe n'iwe. Gịnị wo chef n'Igbo? Chef onye na-esi nri. Onye na-eshi nri. Gịnị wo mama put? Mama put onye nwere shop na-esi nri ndị mmadụ na-abịa na-eri. Onye wawo. No, she ya wokwu nri. Because ị nọ na anọ mama put, ị chọrọ ime nke gị upgrade, chef. Ara go shiri ike. Yeah. Oshike ọ dị soft osha. Ara go shiri ike nwanyị a. Ọ dị soft. Iji agwụ ụra. Olo. Nne gị na nna gị ha dị ndụ. Mba. Gịnị gburu ha? Nne m mụrụ m oge ọ nwere oge m dị 2 months amarọ m ya. Ewu. Nne m do nnọọ. Do. Chai. Nna gị kwanụ. Gịnị gburu ya? Ọ bụ oyi gburu nna m. Oyi. Ewu. Ya wụ pneumonia. Ọ bụ ihe kwuru. Ewu. Do nna. Ogoro na. Amarọ m ọwụ ụgụrụ. Ọwụ ogoro wụ n'oyi. Do. Chai. Family of ogoro gburu nna ha. Nne gị asịkwana gị na gịnị gburu nne gị? Ọ na Lagos ka ọ nwụrụ. My grandmother sị m, I don't know, mam akọrọ m ofuma. Ịma ihe m ji ajụga gị ajụjụ a. Family ọbụla mmadụ na-achọ ịlụ di, otu ị nọ na ịchọrọ ịlụ di. Before gị baa family achọpụta ihe mere ọnwụ ike ji mee na family, ihe gburu onye ọbụla nwụrụ na that family. Ka ọ ghara ịwụ ntọala nyere gị nwa n'onwe gị. No. Ọ bụrụ ihe ga-akọntinu gị-ekọntinu. Ọ bụrụ ihe ha metere mekọsụ gị fine. Ọ bụrụ ihe ọrịa metere fine. You know, ọ dị very very important. Nna. Yes, sir. Gị na nwoke dị n'ije anyụ.
Muna nwoke dị n'obe before. Otele Rosa na iwu veggie. Ede afọ ole? M ga-eme 25 next month. Otele gị ka akpọchi. Yes, sir. Ew. Oh. Second nne Jesus, nwa amụrụ na mmụọ nsọ. Otele, a na-emepe. Mana iji eri ọrụ na nrọ akwa ya. Mba, eribe m. Onwe bụ onye tarala gị na nrọ. Ụlọ. Ebere gị ugwu. Ya ebere m ugwu. Ebe ewu veggie na-elekpe iji mara sị ihe wu ugwu, mara nke na ndị ebere ebe na ndị a na-ebe ebe. My grand a na-ebe onye ọbụla si na our family a na-ebe ugwu ma nwoke ma nwaanyị. So my grandmother nne m gwara m na ebere m ugwu, and m na-ahụkwa ndị obere a na-amụkwa na family anyị a na-ebe ha ugwu. So ya ka m ji masị na ebere m ugwu. Okay. Ka ndị achapụ. Akwụkwọ ọ dịghị? Mba. Na family unu nwere onye na-aṅụ goof? Mba, ya enwero. Onwe onye ṅụa goof at all? Mba, but ahụgole m onye na-ese siga. Na family unu? Yes. Ọ side mma gị ka ọ side mpa gị? Side mpam. A na-ese siga ofuma. Family of aja nsuru ọkụ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ngwa kpọọ nọmba gị. 081 46 55 4798. Jesus! God have mercy upon us. Where got camera gị? ya m chọrọ first. Ndị ka m chọrọ ịchọ ka m gbaa kamera ị ga-ekweta m. You make a call. You get it? If you don't get it, Gị ka m forget na-agwa about it. emeghị m kọl. I don't want peace. Ịchọ ka m gbaa kamera I want ị problems ga-ekweta m always. dị ka m chọrọ. Ị mara m hụrụ gị n'anya. Ịgụnwa ka m chọrọ. Ihe ị ga-anwụ lekwekpe ị ga-eji anahụ. MC biko na ahụkwara m gị n'anya. Otu a ka ị ga-anọ ga-egbabifu otu a. Why are you running? Why are you running? It is smoke Igbo. Oh, Billy. Ya mbụ gị bịa ebe a. Good morning, sir. Yeah, this is my first time. Eish, were Igbo. Achọ gị ebe ibi na ya wara Abakaliki. Bịara nga asụgara m grama. Were Igbo. Nye hụ ihe ọcha ga para ya echesa otu ime ahụ ya dị. La anya kwe mana ihe ọbụla mere ebe a na-abata ihe akwụkwọ. Yeah. Dewe phone. Ya yere gị sụwa Igbo Chineke agbaghị ọkụ. Okay, yes. From here, give na yes. Yes or Igbo. Ma onwe gị ọmụtu. I can hear you. I'm not Dewe phone na la gị laasụ. Dewe phone na la gị laasụ ọfụma ma ahụ nkwụ gị. Jacket ahụ iyi, yipụ jacket ahụ mmadụ mara otu ede. Yipụ jacket ahụ. Laasụ.
ke eche deep bolo tonwa wepa akara lewanya na wall ya we be Any more states? biana mereka katana ni ri na na anyo mereka na apa mereka na apa na so rami bo chile agoko Sorry. ihe fomo ga wogane atipụta unyi na ya na ahụ branga bịa wepụ aka na ntị mama ma kọlọ gị ka kọlọ abino kamera ebe n'Imo Mbise. ebe na Mbaise Ayazu. ebe na ahịa azụ gịnị Umocha. 20. akwụma Yeah. enya grodo yes kebe ema ihe we were English afọm Mbaise gala eme afọ onye amụshia Ndosa. ngo wo fọm nere m nga gịnị BCH. biochemistry bi aha nna gịnị agba gị ọkụ ragabia English kwebira nga asụ gị what is it well amaghị forming ma ihe wo biochemistry gịnị wo biochemistry Chineke akpọ ọkụ ịsụ English kemgbe ma ihe wo biochemistry ịgụrụ agụ Samamia. ịgakwa na ya na gị na nne gị ha dị ndụ Nne m dị ndụ, nna m anwụgo. Nna gị ọnwụọla Since 2012. gịnị gburu nna gị O nwere stroke. Ọ just yọbata from outside, so ndị village akpọ ya stroke. From there, ya nwee heart pain, ọnwụọ. the village Ọ wee medical doctor. Oshi abroad lọta alọ ya stroke na Nigeria n'ụlọ nne gị na nna gị ya enwe heart attack ya nwụọ ya wụ ụmụnna gị akwa ya iboli ụmụnna gị na ha pigburu nna gị is okay family of ụmụnna kugburu nna Chemaka akwụkwọ ji adọ gị No, sir. ashima ọ dị gị No, sir. ema iri eshi Ọfụma. mmụọ mgbakashi ọnọdụ gị n'ime Mba. nwoke ọ gbaala gị akaụntụ mbụ ele na ntị agbara gị ya Ebe a deserve na ịgba akaụntụ because emegburu onwe gị na guy from gbuo onwe gị it deserve ilu asacha gị ntị ikpu that's otele eyes kemgbe agbara gị akaụntụ iji eji ntị ahụ anụkọma ihe ọfụma
Eh. Ele ihe mere eji gbaa gị akant. Na m achat mmadụ agba m akant. Nwoke ka nwaanyị ka ị chatara. Ọ nwoke, nwa klasị m. Nwa klaasị gị. Ị gụchala skuul. Eh. Ị je yi pant ole? Ofu. Ị je agba klọb. Mba. Ị je eme nwaanyị na nwaanyị. No. Ị wụlele. Mba. Ị nwere vibrator. Mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Onye tinye bayo speed pants dị a? Ele onye tinye No. bayo speed pants dị a nwanne gị nwoke? Mba, ọ dịrị ga ihe outside. Like ndị na-abịa na compound them dịrị ihe. Here was school area. Ebe ị gụchala skuul, ele eme na ịlawa gị na nne gị na nna gị ebiri gị biri na skuul? Enwere m shop ebe a. Ana m eme isi. Ị na-eme isi. Ụmụ nwoke abụọ ahụ tara gị aha ha? Sandy. Na onye? Chekwube. Ị ji aṅụ amụ? Ị ga-enyele mkpu ị na-etiri ha? Baby, take it easy. Ka ọsọ gị. Ị ga-enyele mkpu ị na-etiri ha gabịa kwuo ya n'Igbo Chineke akpọ ọkụ. Onye take it easy. Okay. Oh, baby, Julia, Genotype ụgha? Eh. Blood group ụgha? Oh, positive. Dị chọga ọ ga-esi obodo oyibo ka ọ ga-esi Naijiria? Ebe ọbụla oshi. Ihu onye Yahoo ị ga-alụ? Mba o. Kpọọ nọmba gị. 08062641096. Bishop. Ya akpa nwa ama ihe kwesịrị ọ masị ọ bịara for interview ya agba kamera immediately. Nwere mgbe m tiri gị mkpu achọ m data ọchị n'aka ka egere m na gị. Chọọ m data ọchị n'aka ka egere m na gị. Etiri m gị mkpu ugbu a dewe kamera n'ala kwe mana ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ dum. Yes. Dewe kamera n'ala gị bilọtọla azụ. Okay. Tọnọ. Lewe anya na dọọ toilet ahụ nọ dị a Chineke akpọ ọkụ. Lewe anya dị a. Wefe ntụtụ ayaga n'ihu. Wefe ya n'ihu. Were reverse bịa. Ịpa ihe ilubedi. Achọ m datọcha ịpa ihe ilubedi. Onye bere gị ukwu ka lere ka ndị anọghị n'ihu otele chagidie chafia to the extent iyi traza sef nwunye enwe mkpumkpu ihe nọ n'elu bịa were fonu gị achara gị ka ndị ihu otele gị nọ chabaghị ya ime ya dị ka nga ahụ arụha enwere sọkawa arụha nga so na mmiri nsọma ya la asọ ọsịsọ agaga onye chara gị ihe ke onye bere gị ugwu onye bere gị ugwu a mma ga-agba gị onye bere gị ugwu Mba. aha gị Onyechukwu. wepụ aka n'okpuru fonu gị wepụ aka n'isi gị ahụ ọ nga ka bịara ihiere m isi ọ nga ka bịara bụ ihe isi
mgbalịla lee ihe ọma jụtara n'anya yiche onye Apollo dị onye che onye Obi. ịdị afọ ole 25. iwe onye ebe Abụ m onye Anambra State. ebe na Anambra Ihe ala local gọọmenti. ebe wepụ aka n'isi diskala ara ọ dịghị isi gị dịrị n'ụdị tiga elu ụzọ isi gị saa ya mmiri bịara nga eyogo yoyom gbela kamera na onye hụ gị na ya echedowo taa ka dị fisikal ahụ gị fisikal na ga-eyicha mgbọrọgwụ na-egbula afọ ọsịsa mewela anya nnọọ ka osisi dogo yaro ebe na Anambra Ihe ala. ebe na ihe ala Uli. ebe na uli Ụmụọma. ị ma ị echi ka ebe isi na-anọnyere anyị Lagos. gịnị ka ị na-arụ Arụga m nọọsụ. nọọsụ agụrụ akụkọ nke ị gara ga amụ Amụrụ m ya amụ. Eliza nọọsụ nọọsụ Eliza ele ụlọ ọgwụ ịrụ akwanụ Isi gịnị? ịrụ ha n'ụlọ ọgwụ ka ị nwere kemist shop No, abịa m na-arụ bụ ebe enwe kemis. iji ụmụ ole Ejiro m. mma gị na mpa gị adị ndụ nne gị o ji agba shọkị Mba. ị getele mpa gị nke ọ gbaga first of all go down low ị getele ya mbụ Mba. enwere nwanne mpa gị dị agba ebube gị na-edere ndị gozi enwere nwanne mpa gị dị eji agba ya Mba. ara ọ dị nne gị na nna gị Mba. ụmụnne gị ọ dị ole Anyị dị 3. ọnwụ ike ọ na-eme na famili unu Mba. paịlụ ọ dị gị Mba. anaghị abụ osiri ike Mba. na famili unu ndị na-agwọ ọgwụ ọnọdụ ya Mba. ụmụ nwoke ole tarala gị 2. aha ha Nke ọzọ bụ bishọp. Nke ọzọ bụkwa bishọp. Afa ha bụcha bishọp. don't come here to play with me don't use my lanya here we egwuregwu ka ị bịara here iji aha m egwu ka ọ bụ gịnị Afa ha ma like ndị a na-akpọ bishọp. So mmadụ 2 tara ma aha ha bụcha bishọp. ị na-like ndị ole Ndị a na-akpọ bishọp. then ha kwụ ụgwọ isi gị ha ata gị bịa ga nwee mind ịgwa m sị eji alike ndị a na-akpọ bishọp onye ọhụrụ ị chọrọ m bịara here catch truth don't joke with me here Ka m na-agwa gị atụ gị ahụ masị. onye mbụ tara gị ọkwụ ụgwọ isi gị bishọp onye abụọ ata gị ọkwụ ụgwọ isi gị bishọp ha ji aṅụ gị ara ha many minutes ka ha na-anọ n'ịṅụ gị ara Ihe dịka ebe 2 minutes or 2 2 minutes. ị ga-enyela ụdị mkpu ị na-etiri ha anyụbeghị m before. kemgbe ị pụtara ụwa ube otele ịgba nọ na mkpe amụ
Genotype oge. AA. Blood group oge. O positive. Born number ge. Mba mma akpọni ebe a onye. Come, if you are here to play with me, don't come back here again. Beg them CD. Lanya, born number go nyo wala akporo ge. Me like oya ge koya block it. E like the person get on your hand. Boy your number. You never try for fun or cruise get them. And don't try it with me next time. Bishop ọkwa gị nwa ka m like kwara m. DM oge. I greet you, MC Bishop. Then not this bara Robian Gabia Wagam side greet you. He greet them. He greet them. Welcome. Welcome. Yeah, won't come again. Man, go make call him baby and got Wagam will come again. Airim Ginden up get a hand of Konga. Wagam will come again. Hey, I just coming out of Mama who What day hum? it's in there not Aja. Mba, a na-achụ aja. Akwụkwọ m aja, m na-achụkwa aja, m na-achụ aja ọfụma. A sị ka a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ. Ya nwa anyị nwakwa ndị nchụ aja. Hey, I just coming off ma. Hamburger beba. Ọ mbọ m ibi ebe a. The way camera na la get billion token lasso. Telerozana. Meshila tatu no kwa gana boy oko genonya. Meshila tatu ku chile ka gba oko. Itende nepa neje vula da garga adona pula kotwari oko nde mad. Enyi ja no ro nepa. Apokwa no se soje. Ija ro nepa kana atako shikere meze. Na maro nepa. Ela yi ki dawo ko konye de ari gro pole electric akotwari oko. Mpago onye nepa. Mba. Eya me klata aka ga ono. Ge jida aka mepe aka ka onye paga alada. Da were phone oga. The way phone na hofma, chile ka gba oko. Aha go. I'm Emmanuel. Emmanuel onya. Chekwube Chukwu. I did interview for Bishop platform. I will call you back. Hey. Finish. Banya phone na chile ka akpo oko. You dey interview the way she go cock ezaga. Dranga bia zaga call agwa eku agogo yen no interview. E did that for 32 years. And 32, cataract on adege like this. That for the Euro 45, that means it get wake cataract to you. Yeah, anya nwere cataract ndị mmiri oyi a ego eriri eri. Enya tere chile ka gbago iri buru onwe go nego. Yichande nepa. Yi hinde na ro tractor. Ge yichande nepa. Opa alada. Braga bia amegono. Gele ke enwa. Na-arụ na mortuary. Hotelero Zana. Mba, na-arụ na mortuary, to be honest. Then and them one ano. Man who apatra ya ye dub inside.
Yeah, be sim mega interview pro one in alo. When I turn that touch here because I'm not playing. Don't come here to play. You know I mean, I have to catch she happen. Oboro na Nigeria ka mụ nọ, bụrụ ebe ahụ ka m na-alụ the self. Na Russia ka m nọ, bụrụ ebe m na-alụ the ọrụ. Yes. One year bear. How mo ya Anambra State? Ebe na Anambra. Ụmụdịọka. Ebe na Ụmụdịọka. Ụmụ egbe. Nne gị na nna gị ha bịa wee na ị nwetara ọrụ mọntrarị n'obodo Igbo. Yes. Nne m ga-awe. Yes, so Igbo Chineke akpọghị ọkụ. Nchebe mọntrarị nke be anyị mmadụ ihe mmemme ụjọ ji pama ama m sọ nke Russia. Bere yes, Chineke agbaghị ọkụ. Raga bere yes. N'obi gị na ịrụghị ezigbo ọrụ onye mọntrarị. Le shirt oyi no shabara no ko lu shirt nwa. Onye nwa akwa iyi sef. Yeah, akwa m. Ele nwa ba obia nwa akwa, guess what akwa. Akolu efa bia shaba. Eya tara, ya wo to na ke fe nwoke kwesi de. Onye ele nwa ba obia nwa akwa. Ihe akwa m. Akwa ga. Onye nwa na monta eyiri akwa yite nga ga achere. Tra nga akwa m so wa akwa. Akwa dị nsi o. Ogo onye ọkara obi. Oga ebe anga be ma mo kana ma buto gi ya. Gbe na go gugu egburegbu eba. Le wanye eba. No Montreal. Hello bole wine. Mba. Bola nwa. Mba. Imege kwa nke mgbe gịnị emube nwa. A na-achọ n'akụ. Ịchọrọ akụ, mana ị na-ata otele. Yes, m na-ata utere, yes. Otele taga ha na-ete ekele in. Mmiri amụghị ọ dịghị mma. Mba, ọ na-use protection. Achọghị m ịmụ. Kemgbe tawara Nke mara mmiri ọkụ. Ị na-achịkwa kemgbe tawara tabe without. Iwu na m ga-amụrịrị nwa out of wedlock. Iwu na m ga-amụrịrị everybody nwe otu ochi chee ndụ ya ka ọ dị ya. Ndị mmụọ kụgbukwe nwe na mụtụgharị na ya na-emube nwa. O nwere isi na. Onye low span count. N'ụgha na mụtụgharị n'obodo Russia. Iji agwụ ụra. Mba o. Ibutula ọrịa golombo. Mba. Heat amụ mele gị. Mba o. Ezigbo oyi dị ebe a na. Heat na-eme anyị. Mba. Chacha. Dị na akwụlọ dị na ala mbụ. Akwụnakwa. Mba, mụ na akwụna dị n'oge. Nwaanyị tawa gị elu dị mkpu na-eti. Nwa dị eti mkpu, onye nwụ silent killer na m eti mkpu. Ewo gịnị? Silent killer na m eti mkpu. Ije ji amụ egbu nwaanyị. Mba nọ na ụmụ ihe mbụ ị na-eme ihe on a silent move na m eti mkpu. No. Ana m eti mkpu. Elekwa mkpu ishe eti mkpu onye nwa amụ ntụgharị. Amụ. Na na-eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị. +770752162668.